us what about the I wouldn't be iron condemn. I want it. And then I street. What do you host? I want it. So what do you want? Nobody. I have an element of one. What they will no, I like what. So it doesn't make sense. You tune into Solid 100.9 FM. I gave you this. I'm making sure that I'm me and no disappointment. N'eziokwu Igbo bụ ike ya mere anyị na-eji anọ ebe a kwa ụbọchị Thursday niile na Friday na-akwalite asụsụ na omenala ndị Igbo n'ụzọ pụrụ iche. Nke taa ọ pụrụ iche nke ukwuu maka na anyị were ugo dịka egwu ahụ unu gere. Ọ sịrị anya furu ugo ya na n'ebe ugo na anaghị afụ ugo kwada agụlụgụlụ o wee ike ịgba afọ na abụọ gara aga ka unu nọgoro onu ya n'ọnụ ka na mmemme anyị ebe a tata ogwu egwu kwa wee bịazie ka anyị kpatọpụ ya n'ebe ahụ anyị kpọburu ya n'afọ ole na ole gara aga. Ya bụ hapụ ya n'akara 100.9 ebe ọ bụla ị nọ na mba ụwa dum. Ihe ị na-ege bụ Solid FM akara 100.9 ka eji eweta anyị. Ndị nọ na mba ụwa dum unu nwekwara ike ịda na-ekiri anyị ego ya na Solid FM ije na Kpakpando TV. Ugbu a ị ga-afụ anyị wee zite ozi gị. Mgbe na-ekene ụmụ Igbo niile, ndị Igbo eji eje mba, ndị na-eme ka ala Igbo dị mma ka afọ a na-akwụkwara pasị m na ọ ga-adịrịrị anyị niile mma. Na afọ a ga-ekporo ajọ ihe niile metụtara ụmụ Naịjirịa na mma ụwa kpufue. Udo adị na Naịjirịa, udo adị n'ala Igbo, udo adị n'ebe niile. Otu ọkwa ka m si ekene ndị niile na-eme na Igbo ala Igbo na-adị ma nkelegodo igwe be anyị, igwe ndị zọrọ ha nke abụọ, igwe Okechukwu nwa obodo Egbune. Asị m na ọ ga-adịrịrị gị na mma maka na ị na-achị obodo na-abụ ogbeke na Ukruta udo wee dị wee sị na nke afọ na-abịa ga-adị mma. Na-ekele onowu be anyị, onowu obodo na-abụ, onowu ogbeke na Ukruta ya bụ Edi Lion, onowu Sunday Dagụ. Asị m na ọ ga-adịrịrị gị na mma maka na gị mesịrị
wee mesị ụmụ ogbeke na ukruta na taba na ụzọ dị mma wee mee ka ụzọ na-agazisirịrị werere bute ụgbọ wee kwa ụzọ ebe a na-etikasị ụgbọala. Ọ na-abụ m nnarụsi obodo m na-anata nchọba ndị na-edozi ụgbọala etikasị ụgbọala ọfụ ụkwụ ya niile ya kasịsịa, mana ekele dị Chineke ugbu a na Edi Lion Onowu ọ ga-adịrị gị na mma ịbịa kwa ụzọ si ụmụ ogbeke na ukruta na-agba dị na Kano West anataba ha bịa gbaba ụzọ silili werele wee na-asị na ọ ga-adịrị gị mma. Otu ka m ga-ekene ndị niile mekwara n'obodo ha dị mma na afọ a na-achọkwa udo n'afọ a, na ndị niile bụ ndị nke anyị na-atịrị anyị eze ọha na mburubu dibịa kara aka ekelela gị ọzọ chi mere eze okwudile chi ya wee eze asị m na ọ ga-adịrị gị na mma, eze omenala na ụgbọ ka ọ ga-adịrị gị na mma, wee na-asị ka Chukwu kere Igbo Chukwu okike wee chebe gị na ihe gị ogologo na ahụ isi ikwe. Na-ekene eze mmụọ mmadụ abụchiwa aga na-ama okwe aka ji ọfọ ọ bụ eze mmụọ na-ama okwe aja na-ama okwe asị m na ọ ga-adịrị gị na mma. Ụmụ Igbo niile ana m ekele unu. Anyị ga-agbapị ọsọ dịka nsi kwuo na maka na anyị were nnukwu mmọnwụ onye na-ekwu maka ya ugboro ka ọ pụtagoro wee sị na ka ala Naijiria ji adị na ọ dịghị mma na anyị ga-apụta wee zoso ọkwa ka chịa ala Naijiria. Ihe na-atọ anyị ụtọ nke ukwuu wee bụrụ nwa afọ Igbo. Amamihe ya akarịrị akali. Ọ bụrụ na ị na-ekiri onyonyo dị iche iche na mba Naijiria, atụmatụ ọ na-eye karịrị akali. Oge ụfọdụ ewe oge m na-ekiri ya egwu a na-atụ m maka na ihe ọ na-ekwu dịka ndị ọchịchị na ala Naijiria ha na-achọ eziokwu, onye kwuo eziokwu asịpụta ya ka e gbuo, mana obi kara ya aka nke ukwuu. Okwube ọ naghị asa ya wee na-ekwu ya mere o ji chọbụ ịpụta ka o soro ka ọ bụrụ ya chịrị Naijiria dịka wafọ Igbo. Ana m ekwu maka injinia nwoke mara ihe nke ukwuu Matthew Onovo. Nwanne m nwoke kene ndị Igbo. Ndị Igbo ekene m unu. Na-anụgo ka o si daa tata ihe ọ bụrụ unu na-anụgbo na ihe ọ na-asụ bụ bekee, ọ na-asụ ya ụtọ ọ na-arị ụtọ nnọrọ ebe nọ na-akwụ aka si na nwanne m nwoke ya sụba ọ na-asụ ma na-asụ Igbo na-ekele ọrụ eke. Ọ ga-abịa anyị na ya ga-akpọ ọgbụgbọ n'ụzọ pụrụ iche kwuo maka nchekwa dịka o si dị n'afọ a bụ afọ 2020 a. Ntọrị karịrị ebe niile, ụfọdụ na-anata na-atụ egwu, ụfọdụ ndị nke ha na-ama ọkwa na onye ọbụla na-agba n'ụzọ ọ na-achịrị obi n'aka. Ọ bụ ịmụ ihe a niile alụ a ga-eme na ihe kpatara ya ka injinia Matthew Onovo ga na-akọwara anyị. Anyị ga-ekwukwa maka ine anya efu na obodo mpaghara ala dị iche iche na Naijiria ugbu a na ha na-ehibe otu nchekwa ma ọ bụ ụlọ ọrụ ndị nchekwa obodo egbugbe nke ha dịka ewegoro Amotekwu ekuni ụmụ Igbo wee sị na ha ehibe ya bụ ndị otu Eastern Security Network hibekwa nke ha. Ije n'ugwu ewere ndị otu nchekwa dị iche iche bụ ndị bụkwa nke ha. Anyị wee na-asị ụmụ ihe a niile ka anyị ga-arụtụgasị aka wee na-ekwu otu a yawa bụ ụwa afọ Igbo jegoro ugboro si ka atụnyelu ya ka ọ chịa Naijiria. O ruena n'oge onye ọbụla na-asịzi na ọ bụ ndị Naijiria ka o ruru, ọkachasị ụmụ Igbo. Ka a ga-esi mee ya ọ ga-ekwu omume bụ ya ka anyị ga na-ekwu maka ya. Ọzọkwa ekele gị High Chief Engineer Matthew Onovo nọ. Ekele gị Chizzy ani. Daalụ. Anyị ga-akpapụ ya ọsọ. Ịma na o teela. Tupu m aga na isiokwu nke echebu m na ị gara apụta na oge a zọrọ ọkwa ọchịchị nke Naijiria, mana imechaziri ya ọ bụrụ na ị pụta. Ị na-eche ka oluzi ugbu a ọ bụgoro oge ndị asị na ọ bụ nke ndị Igbo? Akparị akpa. Akwara akparị ya agba? Akparị akpa. Ihe gbasara ọchịchị ọ bụghị ofu onye na-ekwu. Ọ dị mma. Na-ekwu ya dị ọtụtụ. Ya bụ akparị akpa. Si ka ndị pati ndị ọzọ niile na ndị nke chịburu mbụ ka ejikọ aka ewee tinye onye ga-achị. And otu esi kpa ya ka esi mee ya. Ya bụ na-abịa ya oge si gị chetu. Ọ dị mma akparị ya akpa ọ na-anụgo ya. Ọ dị maka anyị gbapụ ya ọsọ maka na abịa kwubuere na ihe gbasara nchekwa na ka esi akpatagasị ihe eji mara gị amara bụ ọkachasị mmanụ anyị ji akwụ ụgbọala ihe Chineke amamihe Chineke nyere gị erika.
mana ka anyị bido na nchekwa maka na ihe njikwutu rụtụ nke mmanụ agbidi a nke eji akwụ ụgbọala na-amịta n'ala ndịda Naijiria bụ na ewe oge ọ na-abụ sie ike otu a ụmụ ebe ahụ apụtasị na ihe a chọrọ na ọ bụ na eme ha gbapụsịbe okporo eji amị mmanụ dịka o si dị na Naijiria ugbu a ije n'ugwu nchekwa fere alụ ọkachasị nke mere gbara ndị mmadụ dịka mkparị nke a dịka mkparị oge onye isi ala nara obodo ya ozigbo ọ na-ana obodo ya asị na atọrọ ụmụ akwụkwọ karịrị 330 ọ bụghị ọkwụsịghị ebe ahụ ijee na Niger ijee na Maiduguri Borno ebe niile ịbịakọtakwa na ndịda anyị nchekwa bụ nke na-echu ndị mmadụ ụra maka na ọ dịghị biko dịka onye fugoro ka Naijiria si aga gịnị ka iche dị na ọ ya butere ihe a ihe butere ya abụghị ofu ihe nke mbụ bụ na ebe eziokwu adịghị udo ama ndị maka ọ bụrụ na enweghị eziokwu ama enwe ikpe nkwụmọtọ bụ nke ndị oyibo na-akpọ justice ọ bụrụ na enweghị ike ikpe nkwụmọtọ onye ọbụla emewe ka o si goro ya bụ abịa a ga-ebu ụzọ kwuo eziokwu ka enwee ikpe nkwụmọtọ ndị a kwuru eziokwu ga-amakwa ọrụ dịrị ha maka enweghị obodo ajọ mmadụ anọ ndị Amerịka nwere ndị ha na-akpọ serial killer ya bụ afọ mmadụ ha egbu ezo afọ mmadụ ha egbu ezo mana ndị uwe ojii ndị obodo Amerịka na-ejide mana isi na ihe butere ka m na eziokwu adịghị ị ga-alụtụla ya ka na ụdị eziokwu na-adịghị ịma na ebe eziokwu adịghị a ga-ezonwe onye oshi a ga-ezonwe onye wayo ị na-eme ihe ndị ajọ mmadụ a na-afụ na ofere dịrị ha ime ihe ọjọọ mana ebe eziokwu dị afọ ajọ mmadụ akpọ ya ajọ mmadụ agbachieri ụzọ ime ihe ọjọọ ya bụ nchekwa adịghị mana ebe eziokwu adịghị afọ ajọ mmadụ asị na ọya bụ ezigbo mmadụ ọya kacha ekwu eziokwu ajọ ihe abara ụba na-aga maka ihe ọbụla ya akwụsịghị ịdị njọ ya ga-emere na-aga na nwata nke m ị na-ekwu maka ndị a na-abịa ejidesia dịka ndị Boko Haram ejidesia asị na eje hazie ha megharịa ha ụfọdụ maọbụ kpagharịa uche ha maọbụ zụgharịa ha ebido kwụgba ha ụgwọ ị na-asị na ọ dịghị mma nwa na-ekwu na ọ dịghị mma kwugwe na ọbụghị ọsọsọ nke ahụ na-ese maka ihe na-ese dị ọtụtụ maka anyị bịa ebe ihe na-ese dị ọtụtụ anyị were so otu lee ya anya ha bụ ndị ọzọ azịza anyị ga-enweta ama ndị mma idozi okwu niile na-ese maka ihe na-ese dị ọtụtụ nke mbụ bụ ile ndị dịka ndị Boko Haram ifu na enwere ndị nọ n'ọchịchị na-adọnyere ha ukwu dịka ọ na-adọrọ ha ukwu ha na-adọnyere ha ukwu ifu na enwere ịma na Danjuma onye bụ onye isi ndị ọchịagha nara ezumike nka kwuru na ndị amị ihe bụ amị na Onigbo ndị agha na-adọnyere ndị ahụ ukwu o kwuru ya bụ ya ka m si na enwere ndị dị ka ha nọ n'ọchịchị na-adọnyere ndị ahụ ukwu na nghọta nke m ihe na-ekwu bụ na ebe ọ bụ na ugwu ka ihe a na-eme na-ewebeghị ndị gbara ọkpụkpụ n'ugwu pụtara ka gbuo ihe ha na-eme mba onye dị ka Danjuma nọkwa n'ugwu ọ nọ na ugwu n'etiti na ndị nọkọ n'ebe ihe a sigazi ọkwa ịma na gọọmenti Naijiria ji ọnụ ka gbukwa mana gọọmenti Naijiria jere ka ha na ha kpee udo gọọmenti Naijiria nyere ha ego ka ha hapụ ụmụaka ụmụ nwaanyị akpọrọ na Chibok gọọmenti Naijiria nyere ego ka ha hapụ ụmụaka ụmụ nwoke akpọrọ na Kankara na Katsina iwere ego nye onye oshi ogotekwu n'egbe nke ka egbe nke oji ihe eji ekwu ya bụ na ịma na ọya ka m jiri ụtụ aka maka nke ndị ndịda na ndị Niger Delta n'oge a ka ihe a bidoro anọgide mbọ aka gbagbuchie gbarisie okwu ihe asị
oge Yaradua pụtara sị mba ka akpọ ndị a mara ka a ga-esi ha na ha kpa iche na ọ bụghị ka ndị a mụtasị si na ọ bụghị ya because before oge Yaradua sị ka ha kpọọ ndị a ka ha na ha kpa ihe o nyere ha bụ amnesty dị bụ mbụ amnesty bụ na agbaghara gị ihe ọjọọ i mere ka i wee dozie ụzọ gị eburu ụzọ si ha unu ga-eweghachite egwu unu gbuo unu na-ama mmezi etizi unu na amnesty mana nke a bụ na ha ka nọ na-atọrọ mmadụ iwere ego na-enye ha inye ha ego taa ha were ya gote egbe ka egbe nke ha ji gote ngwa ya ndị ọzọ ha ga-eji tọrọ ndị ọzọ oge ebu ụzọ nye ego maka ụmụaka ụmụ nwaanyị Chibok anyị pụtara kwuo si ka a ghara inye ha ego na inye ha ego bụ na ha emeriela anyị enye ha ego esi eji nye ha ego ahụ ha jere na dapchi tọrọ ha na-atọrọkwa ụmụ nwaanyị tọrọ ma ndị ofufe Chukwu ma onye isi PFN aka na-atọ ọ bụrụ ọzọ ka na-ekwu mana m na-ekwu ndị nke gbara ọkpụ bụ ebe a tọrọ ọtụtụ mmadụ e nyere ha ego na ndị nke Chibok ha kpọnatara ọ bụkwa sọsọ ego a hapụkwara ndị otu ha ndị agha Naịjirịa jiri si ha kpọrọ prisoner exchange eji gbanweta eri n'ime ọhịa ebe ha oge a tọrọ ndị isi NNPC na-eje mme nchọpụta na mmanụ ebe a tọrọkwa ndị ka na Borno ya bụ ekwesịrị ịgwa ndị a sị ha unu emezina unu ma ọzọ gọọmenti ga-emechi unu ike gọọmenti enwee plan gọọmenti enwe ihe ndị oyibo na-akpọ intelijensị ga-eje nyote mara ihe ndị ọgba ama mara ihe ha na-eme mara otu ha si eme ya mara ebe ha nọ asị ha unu enwezina ihe unu na-eme unu ga-akwụsị unu ga-apụta like ndị Niger Delta weta egbe unu bịa mee sọrịnda enye unu amnesty unu ekweghị ndị agha ga-awakpo unu ọ ihe mere na Cameroon ọ ihe mere na Chad kedu ihe mere na nke Naịjirịa na-aji iche oge niile ọkwa mana ewe oge asịrị onye ọbụla wepụtabazie egbe ojii mba ndị asị ewepụta egbe ojii bụ ndị eziokwu ndị otu anyị ndị ọma ndị na-eje ụka ndị na-ekpe ekpere ka asị anyị wepụta egbe anyị mana ndị ọjọọ ha jide egbe ha onye ka anyị ga-esi zọwa onwe anyị ma ndị ọjọọ wakpo anyị nke a wee bụrụ agbata nke Boko Haram m jiri na-agwa gị sị gị na e nwere ndị nọ n'ọchịchị so ndị a and obodo Amerịka ekwugo ya sị na e nwere ndị nọ n'ọchịchị so ndị a na ọ na-abụ ha nweta ama gbarịa ndị Naịjirịa ndị agha anụ ya bụ na e nwere ndị Naịjirịa ọ na-abụ ndị Amerịka gbara ha ama ndị Naịjirịa ga-eje gbara ndị Boko Haram ama ị na-ekwu na ihe a ọ dị ka Jonathan kwuru oge a na ewe ndị Boko Haram nọ na ọchịchị ọ bụ ihe m na-ekwu ebe a ọ bụ ihe ịmana ewe oge o kwuru ya o kwuru na ya mụ akwuo ya Danjuma ma kwuo ya ya bụ na ihe a dị ka ọ bụ eziokwu lekwa anya ọ bụ ịma na e nwere ndị Naịjirịa atụrụ mkpọrọ na United Arab Emirates bụ Dubai atụrụ ha mkpọrọ na ha na-ewere ego na-ezijere Boko Haram ndị Naịjirịa mere ndị ahụ gịnị eshi atụrụ ha mkpọrọ na Dubai o kwesịghị ndị Naịjirịa ije weta akwụkwọ dị na kọtụ were ya mara ihe ka esi jide ha mara ndị ha na ha na-ayị ma ndị ha na wee jide ndị nke ahụ ya bụ ọ dị ka ndị nọ n'ọchịchị aka ha dị ya nke a bụgoro agbata nke ọzọ bụ na ile anya ịfụ na ndị ndịda ndị nọ n'etiti a na-ejezi ugbo ha abụ gịnị na-ese na-ewe ndị na-eche efi kpụrụ efi ha chiba ya n'ọfịa abụghị nọ na ugbo ya emebighị ugbo ya ndị onye ahụ waa ya ụfọdụ egbuo ha nke ị na-ekwu dị na be anyị n'Enugu steeti ọkwa o mere na ndị mgbe ọ dị na be mụa okwu anyị ejego polisi so ọ bụghị ihe zoro ezo ọ bụghị ọhụrụ na ebe na n'Enugu ama onye na-enwe okwu anyị ejego SARS oge SARS ka nọ so ha nọkwa na be anyị enwere oge ha nọkọta si na ndị be anyị na-achụ ha nwere oge ha nọkọta si na ndị be anyị gburu efi ha so ha nọ na be anyị ha nọ na Mbaise na anọ n'ụtaba na ife saa ya na afịfịa ma ọ bụ n'ugbo gị na ma shitia ọgwafu
aka m emebe ya mana anụgo m ya na ihe ndị Mbaise mere nke ahụ wee weta udo na be na ndị ahụ na-achị efi ha bụrụ ebe niile ha fere ụtaba gbafuo nke ahụ wee gosi na aka were ihe mmadụ nwere ike ime n'udo ya m na-ekwu ya mụ emebe ya mana ihe ndị Mbaise gwara m na ha mee maka ajụrụ m ndị Mbaise si ka ere otu uru na ha si na-eje na sị na ha nwere ụtaba fesachi ebe niile na efi achọghị ụtaba efi ha isi ụtaba ọsọ ịmana ihe anyị ji arụtụgasị aka n'ihe a bụ na ewe oge o megasịrị obodo dị iche iche ndị isi na-achị obodo a dịka Benue wee mee iwu oge onye Ekiti nọ ya Fayoshi wee mee iwu si na ya achọghọ ka ha na-achịgharị efi wee megasị iwu ebe a n'agbanyeghị na ha niile gbakwara isi ekwere mana asị na ọ n'abalị ka ha ga na emere iwu n'Enugu ndị emere ekwu na onye ha mebiri ugbo ya ha ga-akwụ ụgwọ ya mana ọ na ekwuru mmadụ egbukwe na efi ha mana onye ha mebiri ugbo ya ya bịa kpee ha tiri kọmitii mana afụbeghị mgbe ha kwụrụ ụgwọ ugbo mana a na-akwụ ụgwọ efi mana anyị nri be anyị mụnwa kwụrụ ụgwọ efi mana a na-enweghị gbasara anyị na efi enweghị efi anyị gburu mana polisi anyị ga-akwụrịrị ụgwọ efi because ha ga-ejide ndị ugwu okorobịa na be anyị ihe unu emebikwanụ onye ka a na-ekwunu ọkwa emebie ije ndị lokal gọọmenti niile nwere dat sekuriti kansụl ha na-eje ekpesara ikpesara n'ọkwa ha mee ihe nwa ọbụla ha emeghị ihe nọrọ kedụkwa maka ndị na-eche ọfịa emere ọfụ maka ihe a ka eji mee ya ndị a na-eche ọfịa dị mma ndị a na-eche ọfịa dị mma because before ndị a na-eche ọfịa abịa ị ga-ama na mmadụ niile mana ha nọ n'ọtụtụ ebe anaghị ejigharịgo fụcha ebe ha nọ mana Enugu fụ ebe ha bi ebi na be anyị ha nọkwa na be anyị na Ogbeke ewe agụ ada ejedezi ewedị onye na-ejede ebe ahụ ọkwa ka ọ dị na be anyị ị na-anya ịfụ na tupu ndị a na-eche ọfịa pụta ndị a nọ na Milk Hill ọ niile mara ha na ebe ahụ mana ịma mba nwụrụ ebe ahụ ha tọrọ mmadụ ha gbada ebe ahụ ego pụta ha erilizi onye ahụ ndị a tọrọ atọrọ enwe ndị ka dị ndụ so ịchọ ha agwaghị ihe ha jebiga agwaghị otu ha si je ka ezi ihe iche na ndị ọchịchị na ndị ka anyị wereziri ya maka na ihe a buteziri na eweziri ịma na ihe gbasara na-eweziri ndị nchekwa ehibegasịrị ugbu ọ dị mma ọkwa m sị gị na ọ dị mma na ndị nwere ihe ha na-arụ ị na-anya ifu na oke ntọ ahụ agbadago e nwere oge Chizzy ha enweghị onye ma ihe na-eje nightmare na-eje Milk Hill because onye ọbụla mana ndị a nọ ebe ahụ enwere oge a na-anaghị aga ọgwụ agha ụzọ ọgwụ agha anyị nwacha ebe ahụ niile ị na-anya nkịta ịfụ na sinsi ndị nchekwa ọhịa ya pụtara ọ bụrụ na ihe niile adịgo mma mana ịfụ na ndị nchekwa nọrọ ihe ha na-arụ Amotekwu ndị nke ndị dahibere Amotekwu mana ugbu enugo maka Eastern Security Network anụgo maka Eastern Security Network kedu ka isi fụ ya Eastern Security Network dị mma mana ịma na ha enwetabeghị iwu na-eche ha maka ndị Amotekwu nwetara iwu na-eche ha maka ịma ọ bụrụ na enwetaghị iwu na-eche ha gị na ndị ọchịchị obodo enwe nsogbu like ndị a na-echekwa ime ọhịa ha nwere iwu na-eche ha iwu ha ji arụ ọrụ ha nwere iwu ha ji arụ ọrụ nwe iwu na-echekwa ha iwu eji dowe ha ya bụ ọ dịkwa mkpa ọ dị anyị mma ihe ndị Eastern Security Network si ha ga na-arụ mana ha ga-enweta iwu na-eche iwu kwadoro akwụkwọ bụ iwu chi na iwu ji ụwa na onye ọbụla ga na-eche ka echekwa ụwa ya na mmadụ agaghị ekele aka na akwa mmadụ abịa gbuo ya na ọgwụ mgbochi ka ya igbu ha ka ha gbadoro iwu nke ahụ ka ha ji iwu nke ahụ bụ iwu ozuru mba ọnụ mana ị ga-enwe iwu nke eji dowe gị igburu otu ewere ka isi alụ ọrụ ihe dịka Solid FM ebido Solid FM ejere je nweta akwụkwọ eji bido Solid FM so ọ dị mkpa otu a ha bidogoro ka enwetakwa akwụkwọ ka ọ ghara ịbụ ahapụ ndị a na-achụ ha na ndị nchekwa obodo enwewe nsogbu ọ dị mkpa ọ dị mma adọghị ha ga-emenwu mana ndị na-achịgasị n'ala Igbo si na aka ha adịghị ya ọhịa ka m na-ekwunu aka ha adịghị ya ọ ka tọrọwa ndị ha na-achị ya bụ aka ha kwesịrị ịdị ya mana ọhịa ha ga-akpa akpa ewere nwayọ mara aka a ga-esi dozie etinye iwu ka ha were nọ ọ dị mma na nchịkọta nke a kedu ihe ị ga-eme maka nchekwa
zuru Naijiria ọnụ ugbu a ka a na-abanye n'aha ọfụ a, kedu ihe ị chere na-eme ugbu a o benata ya? E nwere ọtụtụ ihe a ga-eme, ọ bụghị ofu ihe. E nwere ọtụtụ ihe. Ndị na-achị achị ga-ekwu eziokwu. Ọ bụrụ na ndị na-achị achị ekwu eziokwu, ndị na-eso ha ga-eji ofu ụkwụ, ofu aka na ofu anya na-eso ha. Mana ha kwuo eziokwu, afọ na-ekwuru eziokwu, mmadụ niile esochie ha ike, sochie ha anya, nyere ha aka ka ọchịchị ha gaa n'ihu. Ya bụ na eziokwu ka ị chọrọ ka ekwu ka o wee ezi. Nke ahụ bụ ofu ihe a ga-eme. Enwere ihe ndị ọtụtụ ihe a ga-eme. Ọ sị gị na enwere ọtụtụ ihe. Nke a bụ ofu. Abụọ. Nke abụọ bụ na ndị ọjọọ a enwekwara onye jere akwụkwọ na-eje ụka so na ndị ọjọọ. Onye na-ejere akwụkwọ nwee ihe ọ na-arụ na-eje ụka, ya bụ ndị ekperime so n'ihe. Ya a ga-eme ka ọtụtụ mmadụ jewe akwụkwọ nwee ihe ha na-arụ na-eje ụka na-ekwu eziokwu. Ọkwa na ụbịam na-ebute ihe. Ọ bụghị ụbịam, nleanya mụ na Chizzy gburu mmadụ enwe ihe mere ya. Onye kparịa m gbuo ya n'uche na enweghị ihe ga-eme m maka afọ na Chizzy gburu mmadụ enwe ihe mere. Ya bụ ajọ ihe adịghị mma. Ime ajọ ihe n'obodo ọ na-amụta ajọ ihe. Ya bụ a ga-eme ka ọtụtụ mmadụ chewa akwụkwọ nwee ihe ha na-arụ bụrụ ezi mmadụ na-ekwu eziokwu. Mana ọ bụrụ na ndị na-eme ajọ ihe na-emebi obodo afọ a ka ha na-aga n'ihu, ndị mmadụ ekporu sowe ha. Otu ọ bụ na ha tọrọ mmadụ enye ha ego, ha enwee ego. Ndị ọzọ ga-asịkwa ka ndị tọrọ mmadụ ga-enye m ego ka m nwee ego. Mana ọ bụrụ na ha tọrọ mmadụ ejide ha tụọ ha mkpọrọ, onye ọbụla atụ egwu, enwe onye ga-eje tọrọ mmadụ. Ihe abụghị ofu ihe ka a ga-eme. Nke ịtọ bụ na ndị nchekwa obodo bụ ndị polisi. Ha na onwe ha enwere onye polisi ma jụọ ya sị ọ gịnị mere na ha na ha arụ ọrụ ọfụma. Ọ gwa gị sị gị ego m ka m ji gote shuu polisi m ji, ego m ka m ji gote efe polisi m ji. Esi na ma ọkụ ha ji alụ ọtọchị. Esi na Benue transfer m to Enugu, enwe onye nyere m ego. Ego m ka m ji gbaa moto nata. Ifu na ha enweghị uchu ha ji na-arụ ọrụ ha. Ndị ha ele anya ha sị ọkwa akwụ anyị ụgwọ, ndị na-achị achị eburu ego ọha na-eri, nsogbu pụta asa anyị jee lụwa ya. So ha ejighị obi ha na-alụ ya. Ọ dị ma ọ bụrụ ugbu a ka ị gbanyere ekwurekwu gị, olu ị na-anụ ọnụ ya bụ High Chief Martin Onovo. Ọ bụ onye zọbụrụ ọkwa ịchị Naijiria yawa ka anyị na-akọwa nchekwa na ụmụ ihe ndị ọzọ dịgasị iche iche. N'oge na-adịghị anya ị nwere ike ịkpọ wee jụọ ajụjụ nke gị, maka na tata anyị fụrụ ya wee sị na ụmụ ihe a niile anyị ga-akpa ya aka na-abịa n'ebe a na-eje. Mana ị nwere ike ije kiri ya na ịchọ ịfụ ya, jee na Kpakpando TV ugbu a. Ije ebe a ị ga-afụ wee soro wee zitezi ozi nke gị ka e wee kọwarịla ya ma ọ bụ gwupụta ya ebe a. Ije na Kpakpando TV je soro ebe a wee subscribe. Ọzọ dị ka ibe ya bụ na ọ bụrụ na ị chọọ ịkpọ, ị ga-agbarata ekwurekwu gị akọ n'ọnụ ihe ndụmọdụ gị ka anyị gbapụchazi ọzọ na isiokwu nke ọzọ anyị ji. High Chief, biko, oge ugboro ka a na-asị na ndị ọzọ anyị na ha so nọ na Naịjirịa, ndị ugwu achịala, ndị ndịda chịa, ndị nke ọzọ chịa, ma ụmụnne anyị ndị mba mmiri chịa. Mana ekwutere na Igbo ga-achị ọfịaba alụ. Mana ugbu a ndị Igbo na-ekwusi ike sị ka ewere ọchịchị ndị Igbo. N'uche nke gị, n'oge a ga-ahọ ọkwa na-abịa abịa, iche na n'ezie na a ga-emegide wee were sị ndị Igbo wepụta mmadụ ka Naịjirịa niile sonyere ha ka onye Igbo chịa Naịjirịa? Ndị Igbo ka uru, and ọtụtụ mmadụ ekwuole nọ ndị Igbo ka uru, ma ndị ugwu ma ndị ndịda. Ile anya onye aka chịburu Kaduna steeti mbụ nwụrụ anwụ tupu ọ nwụọ, Alhaji Baraba Musa, His Excellency, okwu nọ ndị Igbo ka uru. Ile anya ifu na onye na-achị Kaduna steeti ugbu a kwuru nọ ndị Igbo ka uru, El-Rufai. So ọtụtụ mmadụ ekwuole
ile anya efu na onye so shagaricha Alhaji Tanko Yakasai bụ nọ ndị Igbo ka uru ile anya efu na afe na ifere bụ nọ ndị Igbo ka uru ile n'ụzọ eziokwu ifu nọ ndị Igbo ka uru mana Tinubu bụ ihe a anaghị ụfọdụ etibegolu ya mkpu na ọ bụ ọsọsọ ndị a na-etiri mkpu dị ọtụtụ ọ bụ ọsọsọ mana ihe a na-ekwu bụ onye uru bụ onye a na-etiri mkpu ile anya ọfụma ọgwa Tinubu ọkwa onye Yoruba ka ọ bụ ndị afe na ifere ọgwa ha na-achị ndị Yoruba mana ndị afe na ifere si nọ ndị Igbo ka uru ihe ndị ọzọ na-ekwu bụ asịkarị na abụ ndị Igbo ọ dị mma ndị Igbo jenu ụfọdụ na-asị na ihe mere ndị Igbo n'oge Obasanjo chịrị enyere ndị Igbo ohere ka ha nọrọ na seneti n'ụlọ omebe iwu ha wepụtacha ndị mmadụ na nke a na-ewe asịsị ka a nataba na ezinụlọ na-ewe ewe ike iwepụta ndị mmadụ sị nọọ ya ka o ruru anọgide ebe a na-azọ ya ọ dị mma ma ezinụlọ niile wepụta mmadụ mana iwepụta mana ọbụzi ikwezi ka ofu onye jebezi ọ bụrụ na ofu onye ga-eje maka otu ndọrọ ndọrọ abụghị ofu otu ndọrọ ndọrọ oge a sị ka enye ndị Yoruba oge ahụ enwere NRC ya na SDP Falaye bụ onye Yoruba ọ pụtara na ọkwa APP not NRC ọ pụtara na APP Obasanjo bụrụ onye Yoruba ọ pụtara na PDP so ka ọ dị otu ndọrọ ndọrọ ọchịchị nọ na Naịjirịa ugbu a karịrị 50 ha niile ndị Igbo niile jecha na ha niile pụtacha na ha niile ọ ka anụ mmanụ ndị Naịjirịa ewerezi onye ha chọrọ ya bụ ọ bụrụ na mmadụ niile nọ n'ezinụlọ niile ga-apụtawa ọ dịkwa mma maka mmadụ pụta ọtụtụ mmadụ pụta ahụta onye dị mma ndị oshi na-abụ pụta ịghọ ofu onye ahụ bụ onye oshi maka ndị mmadụ na-abụọ pụtara bụ ndị oshi ya bụrụ ọ dị mma ka ọtụtụ mmadụ pụta ka e wee họọ ya ị na-apụta amanụ mma ndị ndụ echi ọmụ kere onwe m ọ dị mma Chineke ga-echebe gị ndụ ọmụ kere onwe m o chebe gị ndụ maka na ị gwara m na akpara nke ọzọ akpa maka na ewo ihe a na-akpa n'okpuru ugbu a a na-akpa n'okpuru ugbu a olu oge a ị ga-apụta olu oge ahụ ekwesịrị m ịpụta mana ọ bụghị okwu ofu onye maka nke m pụtagburu apụta ọ bụghị okwu ofu onye ọ dị mma ịpụtasịa abịazie kpaa ya n'ime obi wee sị gị chelu bifo ịpụta ị ga-eje kwuo ọ bụghị ofu ebe ka a na-akpa ya enwere ọtụtụ ebe a ga-anọkpa ya a na-akpa ya mana enwere ebe nke ka ebe mana ihe anyị na-ekwu na-arụtụ aka ama m na ọ bụ ihe m na-eche na ụfọdụ ndị niile na-achị n'ala Igbo na-ebu ụzọ jenara ikike n'ugwu ọ bụ eziokwu ọ bụghị maka ugwu maka ọ bụghị sọsọ ugwu mana ọ bụ eziokwu na ụfọdụ ndị na-achị ugwu na-atinye ndị mmadụ n'ala Igbo ka ọ bụrụ ha na-achị ihe ọ bụla ha chọrọ ime akpọgodo ha na-ekwesị a na-ekwe ihe ha chọrọ ime na anabe ha mana onye Igbo ike dịkwa nwerekwara ike je tii mmadụ na Sokoto na ike dị ya bụ ebe nke m na-ekwu bụ na federal ọchịchị etiti ndị aka ha dị ya buru ibu otu aka ha dị ya buru ibu a na-akpa ya akpa nke mbụ m jere akpara ya akpa ndị ha gwara m chimda urubere nsi ya mba n'orugoro eje zọọ ya wejekwa nke abụọ ọ ga-agosiga nje nke abụọ asị m na urubere si ya n'orugoro ọzọkwa ya ọ ga-agosiga oro nke atọ asị m na ọ ka mma ka mmadụ niile jikọ aka ewee nweta ihe a na-achọ ya m chere ka olu oge a ka a gaa n'ụzọ ekwere ka a gaa and ihe abụghị okwu ofu onye maka otu iwu na-achị Naịjirịa si dị bụ constitution ị nweghị ike iwepụta onwe gị na-abịa ịzọ ọchịchị so ị ga-ebu ụzọ pụta n'otu ndọrọ ndọrọ otu ndọrọ ndọrọ ga-ebu ụzọ wepụta gị ama m jisi gị na otu ndọrọ ndọrọ dị na obodo Naịjirịa ugbu a karịrị 50 ya bụ ọ bụ na ndị Igbo ga-esi na ha niile pụtacha ọ ka mma ndị Naịjirịa nwere onye ha dị ha mma n'ime ha and enweghị n'otu ndọrọ ndọrọ ga-esi wepụta mmadụ na-abụ ha wepụta Chizzy na ha ma wepụtazi Martin Ndụbụ
unless ma Chizzy ana ọgbada ụlọ ọgbada ha ewepụtago Chizzy ana ọ ya ga-azụ mana ụfọdụ na-asị na eme otu a na ụfọdụ ga-eje gbaba mgbe okpuru gbabara onye ahụ gbabaziere onye wepụtara mgbe okpuru ị na-agba mgbe okpuru dịbụ mbụ dị na ndọrọ ndọrọ ọ dịbụ mbụ dị na ndọrọ ndọrọ ọ dị ka gị na mmadụ na-anọ ga-esi ka ghara ịkụ ọkpọ onye ga-esi ka ghara ịkụ ọkpọ mana anụ ọgụ na ọ ga na-akụ ọkpọ ya bụ na ihe a niile ka a ga-enebara anya ọ ga-enebi anya na ndị ihe a na-asị gị na a na-akpa ihe akpa ndị na-akpa ya mara ihe a niile anyụkọ mamịrị ọnụ ụgbọ ọ dị ma ha chief nke ahụ bụ otu a mana enwe ndị si na ọ dị mma ka ewepụtawa afọ Igbo ka ọcha ụfọdụ si na ewepụtawa afọ Igbo ka ọcha na ndị wepụtara ya ndị ọzọ na Naịjirịa wepụtara agaghị ekwe ya ka ọ mee obi ya ya bụ na ihe a chọrọ ịgba ụkwụ bụ ka a hazigharịa Naịjirịa ka o gbechigbaa onwe otu anyị na ugbu a ewepụta gị ị na-ejere anyị ozi n'etiti na-achịkọ ana Igbo a na-atụ ụtụ na-atịnyere ndị etiti ejiri na-edozi ụmụ ndị agha na ihe ndị ọzọ ihe dị na be anyị ejiri na-edozi ana Igbo ihe dị na ana Yoruba ihe dị na ana ndị ugwu ejiri na-edozi be ya ụfọdụ si na nke a bụ ihe kachasị ya mana ewepụta onye Igbo ugbu a na a ga-akpụ ya n'ala ha dara ya ihe na-agba a ga-ejikọ ụmụ ọnụ ha na-abụ enweghị onye si na ama njikọ onwe ha na-abụ a ga-ejikọ onwe ha na-abụ ọnụ kedu ihe a na-ekwu ihe a na-ekwu ya na-akpọ ya n'oyibo bụ restructuring nwere ike kpọọ ya true federalism nwere ike kpọọ ya confederation nwere ike kpọọ ya devolution of power ha na-abụ dị mana ọchịchị etiti ga-adị ihe ga-eme bụ na a ga-ewere ọtụtụ ihe iwu si na ọchịchị etiti ga-eme tinye na ndị ọchịchị ogbe na nke ime obodo eti ya so enweghị ihe ọjọọ dị ya anyị na nwaanyị kwere na nke ahụ maka Naijiria anyị anọgo bido na 1914 ruo taa 106 years ọ ka na-enye nsogbu 106 years ekwesịrị ijikọ gị aka anyị chịkọ onwe anyị ọnụ mmadụ niile na-arụkọ dịka otu mana ịbịa ịfụ na ọrụ etiti niile ma nke dị n'Enugu ọndị ukwu ka etiri ebe a ọrụ nchekwa obodo niile ọndị ukwu ka etiri ebe a ọrụ ebe ego niile ego si apụta ma ego mmanụ ma ego mmiri mụ na akwụkwọ na ihe ndị ọzọ ọ ndị ugwu ka etiri ebe a ma ndị ebe omebe iwu ime iwu na Naịjirịa mụ na omebe iwu ma ndị ọkaiwu iwu ọzọ nsọ ndị ugwu ka etiri ebe niile mana iwu na-achị Naịjirịa kwu ka ghara ime otu a ka onye si n'ebe niile wetasị ndị onye bụ federal character section 14 na constitution nwanne m otu esi ekwu otu constitution na n'olu Igbo section 14 akwụkwọ iwu section 14 nke agbata nke 14 ya bụ edere ya si na a ga-eweta mmadụ n'ọlụma niile ka e wee na-achị na ọchịchị etiti mana ọ bụrụ na ihe ndị nke a na-eme ya bụ ihe na-eme adịghị mma ka ha na-eme ya na-eri ya ihe ha ji na-eri ya bụ ịbịa na ọchịchị iwu ahụ ịfụ na ndị be ha ka na ọchịchị maka ọbịa ihe dịka na ụlọ omebe iwu ịfụ na ha nwere steeti 18 nwekwe Abuja mana ndị ndịda nwere steeti 17 so ha karịrị ndị ndịda ekwubere abịazie n'ime ime obodo a sị na ofu mpaghara ime obodo karịrị ofu obodo obodo Anambra ọkazi njọ so maka ihe ọjọọ ha niile na-eme ka eji si ka a hazigharịa ya degharịa akwụkwọ iwu and akwụkwọ iwu a ga-edegharị ga-enye ndị ogbe niile ikike ide akwụkwọ iwu nke ha and ama otu a ga-esikwu ya n'olu Igbo ndị ọha na eze ndị Yoruba World Congress ndị Middle Belt na ndị South South edegoro ọchịchị etiti akwụkwọ sovereign dispute nye ha abalị 19 na ọ bụrụ na ha edozighị ihe na-ese na hawa esoghozi na akwụkwọ iwu nke obodo nke na-achị Naijiria ihe ha mere dị mma because ọ bụrụ na akwụkwọ iwu nwere ikike nye Chizzy ka ọ na-emegbu m
ekwesịghị m ịlabata akwụkwọ iwu a ile anya ịfụ ndị etiti a na-akpọ ndị middle belt, ndị south south, ndị ọhaneze na ndị Yoruba World Congress, ha niile tiri aka n'akwụkwọ. maka na ofu n'ihe isi asị na dịka o si ada ugbu a na ha na ya nwere onwe ha na-adịkwa na ha na-enejikwara ya ka ha were onwe ha wee na-achọzi ịjụ gị ugbu a ndị sokwazisizi na ma anyị hazigharị ma onye Igbo ịbụ onye isi ala Naịjirịa na ha chọrọ na ihe ha chọrọ bụ ka ha were obodo ha bụ Biafra. Ọkwa ịma na ihe a na-eme Ụfọdụ sị na ha chọrọ udu a. Ọkwa ịma na ihe a na-eme n'ugbu a n'ụwa niile bụ ọchịchị onye kwuo uche ya. Ọ ndị ka n'ọnụọgụ ka a na-eme uche ha. Mụnwa chere na ndị na-ekwu otu ahụ ọ bụghị ha ka n'ọnụọgụ. Ndị ka n'ọnụọgụ si bụ ndị sị ka ha hazie. Anyị waso na ndị sị ka ha hazigharịa ya ka ọ dị mma, ka egbeberu ka okeke ghara imegbu okenta, ka okenta ghara imegbu ka nwa mmụọ ghara imegbu nwa mmadụ, ka nwa mmadụ ghara imegbu nwa mmụọ. Otu esi kwuo ya, anyị na onwe anyị so na ndị na-ekwu otu ahụ. Anyị so na ndị na-ekwu onye ọbụla jewe nke ya. Adị ile anya ịfụ na ọhaneze so na ndị na-ekwu ka a hazigharịa ya. Yoruba World Congress so na ndị na-ekwu ka a hazigharịa ya. Afenifere so na ndị na-ekwu ka a hazigharịa ya. Ndị South South panel so na ndị na-ekwu ka a hazigharịa ya. Middle Belt Forum so na ndị na-ekwu ka a hazigharịa ya. So ịfụ na ndị nke ahụ ka n'ọnụọgụ. Ọ dị mma, ka ọ si dị ugbu a onye ị na-anụ ya bụ ha Chief Engineer Martin Onovo ọ zọbụrụ ọkwa ịchị Naịjirịa. Ọ bụ nwa afọ Igbo ka anyị na-akpa alụ ka imi na ọrụ jide Naịjirịa ugbu a, nchekwa ogbe na ogbe, nchekwa na Naịjirịa niile, nakwa mkpu a na-eti ka ọ bụrụ nwa afọ Igbo chịrị Naịjirịa, maka na ọ na-adị mma eme ka nwa mmụọ ghara imegbu nwa mmadụ, ka nwa mmadụ ghara imegbu nwa mmụọ. Ọ bụ okwu a niile ka anyị na-ekwu. Anyị bịaghachite azụ oge ahụ iwe ohere ịkpọ wee jụọ ajụjụ nke gị. Cheta na ị nwere ike ije kiri ya ma ọ bụ jee na Kpakpando TV ugbu a site na ekwentị gị ma ọ bụ n'ebe ọ bụla ị nọ. Jee na Kpakpando TV, echefu na ịsọbskraịb n'iru ebe a ka ị wee fụ ihe niile anyị na-eme wee zitekwa ozi nke gị. Anyị bịaghachite azụ anyị ga-akara ị ga-eji wee kpọọ anyị lee afịa pụta anyị na-aga n'ihu. Abụ m Chizzy and anyị na-abịa. Ị mara ịkara aka ndị ntorobịa ala anyị chịkọbara amụma EndSARS ngosi iwu udo bụ nke nọ abalị 12.